Bishop, I beg, no verse. I go come come. I beg, no verse. Can you the talk? I said the one request. You try with the music and la bola. Yeah, listen to me. I'm going to we short go take what you ape. Ibrahim Gabia Takoshi Rebese. Or take what you ape. Yes, look at the Pashes ago. Let me hear the knocker. Oh, no, equipi. Praga Pai who we yellow ape bianga combination at Takoshi Rebese. Let her we short to get here. Bishop, fine man. Bishop, fine man. Good afternoon or good evening, sir. Yes, if you are not ready for this interview, get back to them. I'm that oh, my mom. Mother. Oh, come on, mother. Mpago mwana. Mbao. Adindu. Paga mu bede. The maga no background the TF 5 man. Ehun maga. That's mpaga mu be maga no na background the TF 5 man. Bishop, fine man. I like it. I like it. No maga no gonna say here. Eh? Oh, Auntie Mbonka. Auntie go nye de heke. I'm thinking. I heard the quantiga. Eh? How would you? I told that touch from you. Quick be here the knock. We who ape no. Yemo to Magaga. Bishop, fine man. But Magasia no run where. You get put to here now. One nigga na say no run where. I told that touch from you. One year back. Who are you, Nugu? A ben and Nugu. Kano. A ben and Kano. Na Owo. A ben Owo. Ishago. A ben Ishago. Niwe compound line. Commissioner watch I. Who's Lagos I watch? Then can I Na-eme makeup, na-efe isi mbọ. Oh, you know, you never touch her away, no. And where's your soon na game? Ish. I told that touch. I want on that. On the she. I should pass him. Oh, John, no like his reno. When you need no try game of my painting. Oh, why you put down on painting of a house. Man, I'm not going to my down here. You know, will I be a penny his fashion? I want on the banana. I don't get what you're in a table. Bishop, Laya Mago Jero Lubu. But where's that you know now? But when you see you know, I told that statement from her. You we got the lock. What call Munega Diale. I did. Ota mage no da kam hunko di hia twa be jugo some ajuju dia. Okay. Canton no come. Ya ma wai ga di rube we interview. Bishop, fine man. See here would negi. Mage de here. Yes, now I'm young. I'm from one on time. Oh, ma'am. Bishop, fine man. Bishop, fine man. Ediafole. I'm 23 years. Ke hemeni jitori lodi ugwa. Dika m na-achọ mana onye nke m folo o jiri m na-egwu egwu. Eish. Ele hemeni jitori lodi ugwa.
nọrọ di on time na. Gwa m nọrọ di on time. Ihe nchọ iji wee nụdị ugbu a bụ ka m were mụọ nwa n'oge. Dịka mmadụ. And enwego m aka ọrụ m na-eme. So mfu dị serious na ọ chọrọ ịnụ m ga-esettle down. Ya, the way for na na get billion to get last ebe mmagi mere approve. Okay. Ewe n'iwe na anyị azụ akwa ka m change ya. Ebe m na-eme ọsụsụ. Owo gị maka m ko bịa life here o. Oh, now. Gịnị ka iyi ihe? Your pants ka ọbọm nika. Bun shorts or wear pants? Lazo nwa bingo, lazo Otele. Tọnụ. Iwe onye ara gaba ka ebira nga agagara bụ iche onye nwụrụ anwụ. Look at nke ọkụkọ Igbo. Enya ga sọrọ sọnte Chineke agbaghị ọkụ lekwa ike ya gosicha. Ga sọrọ sọnte nwa bingo ebira nga agagara m okwu ele. Look at this girl. Asaka we are something Chineke agbaghị ọkụ nwa onye riri. Okay. Ị ga iyi ga n'ogologo. Branga bịa were ike afajabara m nga. Asịghị gị ije lazụ. Gama ka crocodile nshi na mmiri afụtaga. Bishop Fireman iwe ga dị n'ọkụ. Ọ ga-ehicha. Them you, magama nne, them you people. Nwoke ọma, gịnị ka Bishop ewe iwe? Nke a dịgo mma. Chineke ga-agbaghị ọkụ ejuga m nke ọgụ. Mmaghị onwe ka gwagasị gị yite ka Chineke agbaghị ọkụ. Branga bịa gwaga m sị mewele egwe. Bishop Fireman. Lazụ bịa lazụ. Ewele ga-afọ aka ọhụ shape gị ka ọ hụ itoro ogologo. Gwa mmagị mechukwe n'ọnụ, mmagị ekwugbola onwe ya, mmagị ekwugbola onwe ya, gwa mmagị si emechu. Lazụ apụ fonu gị. Sị mmagị kwụsịlatata ọnụ. Gbasa gị ịlụ nwaanyị a ga-epu ụzọ mara akpa nne dị bife alụma nwaanyị. Maka mmagị ga-eji mebọ ndị ọgọ na ndị bịara ndị onye aka ebe. Bishop naanị nwecha ukwu a niile. Tọnụ ha. Were reverse bịa. This guy, you think I play here with you? Ọbara ahịa arụ ọ dịghị n'ime. Mbanu. Mbanu. That's ebere aga m sị gị tọnụ ga were ike megara m ike ụta. Otu ị na-enweghị azụ, na-enweghị otu ịkpara ahụ kọdụ raimo kọdụ. Ebere aga emege ụta na nsị gị tọnụ. Go back there aka tọnụ ga prostrate nwa bingo nwụrụ anwụ. Onye ahụ nkwuge nke ahụ na nwere hot temper. Okwu ya again ma agba moto bịa nke unu nọ na memo na arrest. Tọnụ asọ gị. If you try that thing, I will block you on this life. If try that nonsense, I can make you block in a life. Go reverse. Lele. No. Lele. The go to Otele again, no, the knock a bonnet moto. Bonnet moto maybe such a maybe such a. Chideka bago, Kebrange, me got le bra. Pia with a phone, okay? Gene campaña no va. Pana lo carpenter. Family. Generation with Joseph. Na Jesus. Yarowa. Enugu State. Umu nwoke ndị brek ese gbawaga gị obi. Umu nwoke ole gbawarala gị obi. Igbo. Ele ha mere ha ji gbawa gị obi. Mụ na ofu yigide ọ gafụgbaba anyị ọzọ n'azụ. So nke ọzọ si nke o mee travel na ọ chọrọ ije obodo ndị ọcha si ebe a pụọ.
Arabala married before. Mba. Na kwano na arabala mbo. Arababe ha. Mago ja atamu. Mba, ọ dị atamu. Ije akpọ nwoke abịa n'ụlọ unu. Mba, m ga-eje n'ụlọ ya. Hapụrụ gị ọnụ. Mba arụ. Mmagoji anụ taa ya agba ma shọkị. Mmagoji agba shọkị. Mba, ọ dị agba shọkị. Atago mba. Atabe m. Ika wu virgin. Then ele he dis de ka mmadụ abụọ yere la agbawa gaga obi. Mma sọsọ nsisi ọnụ ka a na-esusu. Emetụ m aka na alụgasị. Sọsọ nsisi ọnụ ka a na-esusu ọ bịa ọ na-emetụ m aka na arụ. Hello. Ise mmadụ agbabara before. Ise mmadụ enwebe ihe a before. Ọ sị na ekwube ara bụ. Ọ gụ nwata m jụrụ mmadụ ọgbala ara mbụ. Ọ sị na ọgbabeghị ara. Hey, Bishop, fine. Ịmara eshi. Ama m nne esi ọfụma. Ebe ka wu virgin. Genotype gị. Blood group gị. O plus abi. Ama m nke. O plus. Mom is not O plus. O plus. Arụọla gị ọrụ ọgbanje mbụ. Mba o. Ọkụnụ mana ihe a niile ga-aba n'ihu akwụkwọ dum ngawa n'iru. Gaba n'iru. Kpọọ nọmba gị. 091 62 31 72 36. Ebe isi na-watch anyị. Lagos. Good afternoon. Hamburger bianga. Yeah. Biledi agede na be biledi Chineke agba akọ. Biledi ake bianga agbara gị sabiranga bi mehi iberibe. Biledi anwa bingo nwụrụ anwụ dụwa afọ wotu nne sheme. Biledi aka kpọ. Lekpọ ha. Oya, fụrụ aka klile ihe ahụ itere n'ọnụ. Klile that thing. Icha bicycle agbaga. Branga pia tinram na be glass ro. Le hanya mara ebube. Te ho me hanya no ko onye tu amu etue. Oya gwara aka go ehia ha hitiri hanya. Remove it. Oga Pum, Bishop, sorry. Okay, madam. Okay, madam. Kwacha ahụ nnọọ ka nwunye Undertaker. Oya the phone ana na kebilot. Achọm da touch here. Happiness, come on. The phone ana na kebilot la ramaso. Nwa bingo. Nsigi the way anala ma ahụ ụkwụ gị. Asengeto no, asenge last off ma, last off. Ana ma ahụ gị. Nọrọ ebe ahụ cupboard ahụ nọ. Nọrọ ebe ahụ cupboard ahụ nọ nwa bingo. Okay. Guy like this, Chile Kabago Kogeba like guy like this. Okay. Emma get here we got Pia Akukunere.
go Otele lanya abekola nga be mamu Otele de ka plantain ne achaga achana no that place in there na laso aya ton no Okay. elo kwea wetu okwo ge na ala wetu okwo ge na ala igbago wetu okwo ga hu na ala ko le wanya na fraud go to Otele di icha cupboard na achaga key holder look at Branca bed na bed. E hoti shiti na be ya de ke tobo longu na bed. Ma bingo. Whatever se bia. Okay. Noranga. Na go jago ke newspaper. No. Pageja ko to newspaper. Amara. Maho. Awo azoro gazo. No. Eku BJ the then mama na go jag pagoje a good newspaper oje ke news. But I know you bureau like that. Ono na mpu na ebiro. Obezrolo. Yeah. Attention. Sorry? Attention, get some sorry with Takagadishi. Attention. Okay. Attention, am I here? Attention. Ega home primary school. Oh. Ega home primary school. No yeri. Attention. Artist. Okay. Attention. Why? Look at. A woman, Why? Hello. You make attention. When the gamma retro la ho. E pari Otele onye ni agwa newspaper. Yes, the wakaga home straight on a bingo. But Otele onye ni agwa newspaper. Oh why? Begi me attention on ganina one below. Kege akuro tunga no onye dra shinelu 2-story in da. Bia were phone. Okay. O di mmadụ ga na mama mgbe amụkwara ga aṅụrụ mmiri ọgwụ branga pia tinaram na bed the woluga ahụ straight tiri ọkụkọ bege oku shishi ụtụtụ the woluga ahụ straight we lock hello one mad hello wa epe makwasị ga te very mean lekwekpe ihu ede kwaba m ihu nnọka wall clock edemere na wall branga pia esh chọmda touch ya bo heze gị mepeze gị ịma he uja heze ịma he mepeze gị. Oh, sorry. I don't know me. Oya, anya ga meshige na. Anya ga na mepe la. Oya, pokeshanya like this. Pokeshanya ge na. Achom da touch back peshanya go twa. Not like this. Asige pokeshanya. Emechago mi ana. Open that your eye, Ibrahim here. I don't emechago me emepechago mi. Mepechanya ge open your eye. Mepanya ge. Bishop emepechago mi ezokum. Open Ofuga mofo. Onye kidney maganya. Aha ge. Love it. Aha hum alanya anya ga meshi again na mebutogi. Mepekesha anya ahụ. Bokesha anya ga. Ofuga mofo Bishop. Open it ma ge so ge fuge were akwụkwọ nne kweta na anya ge. Ma open it mmadụ hụ ụzọ. Open it. Sige open it. Aha Igbo gị. Okay, Chinasa. Mepesha anya ahụ timu again na mna gere nkata moto babu. Chinasa onya. John. Ede afọ ole? 24. Enu ahụ mepesha anya ahụ. Emegem. Ele reason chọrọ ilu di ugbu a.
I want to. Achọrọ m. Ama ka ebere nga asụgara ma I want to. Mba, sorry. Ama wee ebere nga asụgara ma. Ele reason iji chọrọ ịlụ di ugbu a. Achọrọ m ịlụ di na. Ị chọrọ ịlụ di. Gịnị mere iji chọrọ ịlụ di? Achọrọ m settle down. Achọrọ m na-emezi enyi. Bekesha anya ahụ, echi na-emezi enyi. Ị ga-anọtalikwe ihe a na-ahụ na marriage, ị ga-anọlikwe. Nne gị na nna gị ọ dị ndụ? Yes. Enwere nke ara agbagha? Mba. Enwere onye agụrụ gburu na family unu? No. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Nwa agbọghọbịa na-agaghị mahadum. Ma ị ga-efokọsụ ya bọkịsị anya ahụ na ma gbata oge n'ala ya. A sị gị bọkịsị anya ahụ. Ekpo yiri pork meat ga-arịga n'ọhịa. Bọkịsị anya ahụ udele. Bọkịsị anya ahụ. Kpa ahụ nnọọ ka pork meat gbafuru from ụlọ. Gbapụ ọhịa. Bọkịsị anya gị. Otu ihu ya dị nnọọ ka ndị na-eme barbecue. Gị na onye nọdụ ya? Ele onye gị na ya nọdụ ya? Ọ nara m. Naanị gị? Ma ị ga-abọkịsị anya ha bring you down. Iwe onye ebe? Imo State. Ebe anya gị gaga, onwe onye nọdụ ya? Mba, enwere onye nọdụ ya. Then focus here. Ebe na Imo State? Mba nnọọ. Ebe na mba nnọọ? Ehime mba nnọọ. Ebe na ehime? Ụmụnụmụ. Ebe na ụmụlomo? Ụmụnụmụ na. Ebe na ụmụlomo Chineke agbaghị ọkụ nwa bingo ụmụlomo obu Igbo na mba nnọọ. Ebe na ụmụlomo? Aha kindred anyị ụmụnụmụ na. Ị mụọla nwa n'ụlọ? Mba o. Ewepụla nwa mbụ? Mba o. Nna gị ọwụ onye ohi bifo ya echegharịa? Mba o. Ụmụnne gị ọ dị ole? I dị 6. Ebole hụ gị ibu dị arọ mbụ? Mba o. Enwere onye kolos nọ na family gị? Mba. Enwere nwa okorobịa nọ n'ụlọ nna gị akwara amụ ya akwa? Mba o. Na family unu enwere onye rụrụ ike? Mba. Iji alaika ịpị aka na amụ ka iji alaika ịṅụ amụ? Enwere ọka m laikiri. Den ele ihe gachi na marriage gị ime? Ele ihe iji achọga dị ebe Ana m alaiki nne ya na so aga m achọkwa onye na-ana alaiki ya. Enwe ndị na-ana alaiki ya. Ọwụ mmadụ ndị na-alaiki ya na. Ị na-alaiki ka apịa gị aka apịa ị na-alaiki ịpịta nwoke aka na amụ? Mba na. Den unu gị ime ihe ọwe unu gị ịta onwe unu ele ekpuru a ga-eji were amụta ihe dị ya? Enwere ike ke nwoke akụziwere m. Ele ihe iminere? A ga-akụziri m because amarọ m ya na aga m abịa kwuo ihe m amarọ. Like bịa kweta ochi ihe m emerọ. Ihe ma like ihe m na-amara eme. Agwaga m gị eziokwu. Ya kwaba m ihe otu yiri ndị na-eshiri ndị mmadụ ndị na-akpọ ka eshiri ndị megeberi ala ha nri. Kwaba m ihu ahụ ọfụma chọm that touch here. I don't want those kind of rubbish here. Okay, aka na fumu. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba.
And when I'm no take where remote to TV, you know, oh, Mba. Mago Jatamu Atamu. Mba. Na family, you know, when you're young to goof. Walk or letter like Ofu. Ahia. Daniel. Daniel. Ele how would I go to Taga? But I am making any now. Ele how would I go get out of some way? Ele how can I go to Tamaga? I'm making any. I'll come look at why I am walking away. I get me no love now. Egi kiss and walk a lot on another. It's a passion to labo. Mba, ana me use V. The guy Tamagi Janyo. Yes, of course. Again, yellow didn't win it. San echevukwele mo. Ma aga me cheteli ya o. Aga ma bia to wash. Ma bia to wash. Ma bia to wash. Ma bia to wash. Na moto giri to na moto baba na shop mmadụ yipu panty yi n'ime igbara ọtọ yiri naanị transalama. Mba o. Genotype okay. Genotype okay, guess him hey. Genotype okay, guess him hey. Bia nwa yiri onye nwunye ndị vigilante. Asim genotype okay, genotype okay. O plus. It's all okay. Agwala nụ m gị no. Genotype okay wogene. Okay, blood group ga wogene. Sorry. O plus. Shame to you. My genotype okay. Sorry, O plus. My blood group I will do this thing. Sorry. What phone number again? Phone number. Okay. Oh. Volume. Check and with ya na door of my phone. Eburu am ya n'ishi. Okay, man, okay, sorry. I'm business. You want 3 phone number. Check and with ya. Okay, man, here I got a new call to. Oh, Amaramo, ngwati yo. Ngawadiru. Gawaniru, check and with ya. 08 74 09 44 80. Good afternoon, Bishop. Who knock a bell on the cherubim? Yella Sarafe. We who get to knock a bell on the cherubim. Listen, y'all the bear for interview here. Get back to them here. You
When you were sir. I had the phone and I get bigger to get Laramazo. Weapon, no what approve of not there, my bingo. Lelo yaga jijid. Lelen de to wait. Look at 100 to put your hand out. Last of ma. Nutrition kwa ka akupe and them pan and them manage use na village ekumaka hit. Peranga ta ko shigre mese. Kwa ihu knock a bell on the cherubin and sarafe. Peranga ta ko shigre mese. Ani nwe. Oya, tonaso wa bingo. Look at. Chendero no POS mpo. Hey. Lanya. Tonaso dia. Tonaso. Pago ka de dendo. Ah? Sir? Nna go ka dento. O jerado na slota. Mba. Pagere hano. Lehem na asoge from asoge ni ihu giji kwa ho onye nne ya rega anu na rega bu anu na slota. Nna me adele kwanu. Page nwe mgbe ogburu anu na slota. Mba bishop. Lewanya front. Kwa Otele knock onye nne ya bu anu na slota nwa bingo. Branga tako shkremeze. Otele ihu yela obi ara ahụ ndị m na ha bụ ya nọ na slọta bịa were fon ịdị afọ ole 25 gịnị ka ị rụwa nurse ewuhu nọọsụ ele ebe emepere unu geti taa onye ọbụla gara nke ọbụla ọ gara bịa ọwụ nọọsụ ewu nọọsụ ebe gịnị na nga ereghe wivon abịa m ime mbụ ị bịara ime mbụ the way who got him straight the way who got you rebel on the cherubim straight the way who got you rebel on the cherubim and seraph straight nwa bingo bịara ime mbụ lele otu ihu ịkwa babara ihu bụ ife isi kwu mbụ the way who got him straight n'enyi anụ onye eriri nne gị na nna gị adị ndụ nọọsụ gị ị mụrụ ya mụ ka ị gụrụ ya agụ amụ Wak Eliza nọọsụ onye mụchiri gị ọwụ nọọsụ ọwụ nwoke mụtụchiri ya ka nwaanyị ibe nwoke ihe meni agụrụ dị iji agụwa gị eruganu m ilu di ịrụghị ilu di ị nwere agwa nwaanyị na-eji alụta di enwe m ezigbo agwa ị nwere agwa nwaanyị na-eji alụta di gị si nwere ezigbo agwa Chineke agbalụ ị nwere agwa nwaanyị na-eji alụ n'ụlọ di enwe m ị nọ ọlụta aka bụ onwe gị mamịrị n'ahụ mgbe m pere mpe na-ekwu ugbo itoro Chineke agbaghị ọkụ m jụọ gị ihe gbasara your childhood mba
Gị na ndị balance ọrụkọ. Wepụ aka n'ihu ga-ayiri ihu belu. Ewe niwe Bishop. Ewe niwe. Gị na ndị balance ọrụkọla mbụ. Mba. Ị na-aga n'ụzọ ndị mpa mmadụ eme gị Ama akwọ m. ị maghị. Ama mma ha bụ ndị mpa mmadụ. Enwere onye ha ji eme gị ihe m mere na. Ee. Onye na-anya ambulance ọ gbala gị enyi mbụ. Mba. Ama akwọ m ihe a na. Ị ma nri echi. Ee. Nne gị na nna gị nwere nke gbaghara. Mba. Oke ike ọ gaala gị. Oke ike switi. Oke ike nke na-eji atọ unu ụtọ ma unu gacha toilet. Oke ike ọ gaala gị. Obele. Ele nga ọ gara gị ọwụ n'ihu ike ka ọwa azụ ike. N'ihu. Otele Voko Biati Dawoko sweetie. A treat alien. Bishop, etritela m. Ele mgbe ị treat ya last. Last month. Oke ọhụrụ na-alachabe. Agwụrụla ọhụrụ. Ele nwoke biri gị. Onwe nwoke biri m. Okay, I'll just develop n'aka ya. Otele goshi belushi. Mba. Ulube stage ya. Okay, grow ige. Okay. Otele vu grow to ushi. I don't go Jeshush. Mba yedu sade. And I go Shirike. Mba all the very soft. Mkpụrụ anụ ara ha bụ ozuru eze nwere nke dafuru adafu. Mba Bishop. Listen. If you take and play here, I'm gonna get it. I will say some of these women who not alive on God, especially they can know UK. Mass Empurana Haja, so Otujano Tayadapu. Otujano Tayadapu due to Snoebrangabata Koshimeza. Mass why you lose Mpurana lose. When you are mom, I only been. My boy can they contribute no UK. Mass some of them went home to the Polara. Prangata Koshikrebeza. Jaga to get attack Koshileza. Bishop, when you. My way is again. My way is again. Nanian. Okay. Is a kwamba. Umoko letra lage. Sofu. Ahia. Emeka. The daughter again, you know. Mba. So can we patrol when you be? Mba. Huh? What the line you be? Can Bob patrol? Genotype again. Blood group again. O negative. What number again? 081 07 43 1070. Okay, man, here I'm never got the how do. Nganiru
kwuo okwu m gaa n'iru. Bishop gaa n'iru.